Ihe na-achịghị ọ ga-ahapụ gị taa. Mbụ. I got counting 21 times only. Sakanti ahụ. Nna ya kwa sakanti ka m gbara gbakwute m. Ọwa kanti 21 n'elu ka akụrụ m aka gụọ m afọ ole. Baby, I'm not a cat. But you get the car with you. As I am, such a 7 in the nation. What? In the Agata. Because from there, who's all up and Dr. Tanaka. Just check. Hey, what a move. Then you get dress. But I told the money from Marco. Says the other cancer, anyway, much like never go to now. We have never go to now. We have Apple Noria. Never get it out. The dada. Daniel, see the technique. Yes. Him get me gangata. Him get it how bunker. Mati. Him get it how bunker. Yes. And I say, and I got it. You make or a combination now. The one you gamna I was here. What times I go by the you my personal endowment. You put ling bumataga. You will never not whatever back. Pocket. And when I got some making. What in how don't you? After all, you wouldn't mind. It's not a sin. It's not a sin. After all, you won't mad. You will be being cut. You can then we won't. When you back like you go back to say, as I come back, one number is the boom, minute, what do you look at that? Grammy and job. When I saw why, get one wine, I said on off. Lego, near up where I may go scandals. It did cook. He did wrong. You know, I'm you got a beer crawl. We go no regular. Mumagana couple. Washiva, Grosio Manga, Rana, some regu, Zrike. Muro brother up to Basia Mona wine. My get on the phone, send it to the good touch card. My need to go Maggie down. My way go hand out. You war, really gawa. Because the Mregon, me I go no but Pum Yarama. Baby, I'll go Mamma Canton, because she's there. You know, I can't get my here for where they are. I think don't check on Marky got it and memory romance. Get a home in hotel and think to them why. I'm not a part of her cake. I can't go now within area car can hang ground. I had a here. Hey, it's a program walk. I can make the I waited. I can't always taste it again. Not some come and put battery in my country in the airport. Hi, came around as a very good Jawamia into one. No one, it's the one. Ha! Upon Kagan, you my personal endowment on you. Ha! I can be time gonna walk. You look down my room or Pahama. Oh, Bogu. Of a beauty, Mark.
Fabiti onye ọbụla ma onye ka ọ mkpọgụ nwa eresa ka ọ nwa oke ozu wig mkpọgụ ọkpọgụ China mba China wig Brother Imo, yang geri bangkri. Kami agon is born na ay kamera. Kata kita na tasa ay mengke pa. Do you practice what you preach? Secret sin. Just one young Hogaga. Binigwe Hogaga. I know here. You get the bunker. Possible tele with a good bahe. Bowley aga. Esumga aga. The body the bunker. Here you have a bunker and the militant. Piarie bunkere Pastor Piarie bunkere Pastor Imo Piarie bunkere Igeri bunkere Piarie bunkere Pastor Igeri bunkere Practice what you Wala na mawo. Puro ko mamanda kita di preach o di moda. Kita nezi di sende mana ha bangwe. Kita ni mulo gine me ho. Opo ti pleta hamse kam di viete. Di tele ma kan ti di lo. Mo ta kri ke se ke uro. Pura kala yo ti. Ka mo me ku. Mana ni siapa wala. Hindi mo abo. Wala ka pa masa. Mana gi wuru wa Chineke ge no debe. Kare wuru mi huna ba gi preach right gi mero. Ore mma. Ota Christian. Okay. Oh. Like Ibaga. You got that? Eh? How like Ibaga, you can the bosses. Get a sugar. You can the bosses. Baby, Durunga. Get us your matter. Yeah. It's so. I say, me, God was your matter. Ujama. Oh, preach. I let them say, looking here. Makachineke. Also, Makam say, looking here. Now, I got your pan no more. I got your one back, one as a man, no mulia, man gun on the mulia, who name akacheka nuso di wara ya wuze ligwe akwani ihe nje waga nuzo wara na aga na to Chineke probi to kam shina do probi adopute je ha na leze ndrom dokute amon mo onye wo potato no to ngawo mpotara otu nwanyi ohumo nwe kwesi mu je ebe niile nwa demons ụmụ ya niile demons ụmụ nwanyi na achara kara ka ohu ụmụ ọma ha si bịa mee ha deliverance na mgbe onye nnapụta na ha ama na Chineke o ji mkpụrụ ngwa ọrụ ihe na-anapụta na mkpụrụ obi otu adeke nkụma Break prejigide onwe m bido abụ weli aka elu ote igirigi na-ada ka m na adọpụta bụ maka ụmụazị ha ncha esi agwọ ndị usie ọdụm ndị usie ọbọgwụma ndị usie agụ lemon ndị usie echi mmiri ndị usie abala ndị usie otoro ndị usie ntachi imo ha niile ote ka ha chụpụtara anya ote na-achọ ilu m nta ha you cannot low me because eji m ọbara nwatụrụ bụ onwe m ogige ịmakwa ihe mere ha bidoro ịrịa m aka ha bịa na-arịrị aka na-arịrị m aka chọ ka ha rịrịa tuo m na mbara igwe m sị ha no ebe ezuru ndụ m siri ike kọtarasị m kọla m ịhapụ m nwe ụkwụ m trọzis m apụọ ka a na-ekwu ha rịrị aga uwe m apụọ mgbe ha bịaziri gaa na my John Thomas ma Chineke ebe niile ekwe m ka idio mmanụ ka m nwụrụ mana asị m ha anọ m n'ọnụ ahụ mana awụdị m onye ọnụ ahụ m jikalala onwe m ka ha bịara jide m ebu etiti ime ka ọ ga-atọ m ịka ọ ga-elu m ilu ya me ka ọ ga-atọ m ya dị ka ọ ga-elu m ilu mụ na mmịa na-enweghị atọ m ọfsin ma nwa atọ m ọfsin enweghị ike nọ m n'ime Chineke mana m
Oh, ihe m hụrụ taa na-ekpe mba m nọ na-ekpe onye amụma ụgha bịa rie bọnkịrị isi get behind you devil. Phone my brothers that I'm from Obodo Ibo. Eli ho pledge like akoko. Iseli he jiri hum. Muna ngome eli hem jiri hum. Phone ka ka mba kari andam no na denta. Imo go Lazarus ya. Imo go Lazarus phone na. Ele na give the phone. Phone wa kandam. Imo obro go la to fru nelu ka bari we zop tandam. Kira ti ma akoko phone. Chineke ko kwa phone ko kandam mpa. Imo di risk m no na eli ihe. Good afternoon. But what I together. What about this boy? Ina ga kwa osho sa ndumbo ni ochukwu pokwan. Itiri mepu mo bodere ka mobi. Mo on na anya ga shem onye rulo obodo ana ga latrin. Ya rulo ya limo na osho no woro na ebu kadineze. Bia ho ga osho agwa ga atagbu mu. Ana kwanda jo mo wa ya kwa ụmụaka. Onye nna gwa go si ga tala ma hu. Mmanụ ịgbasi eluigwe adịdịkwa izi. Nke wo gịnị biko? Ele bi isi biko. Ele ihe chọga. Wa udugo onye m so. Okun ndoji oku emiri ha. Eleta anya kpọm. Ndị eluigwe ahụrụ m sị m mụrụ m ọrụ na vineyard. Mmọ nga m nọte na arụ ọrụ na vineyard. Okuwe ha shipuga moji bibi hapum nnoma wa eji mmere samba ewura kanti hotel na akodi mba ka msa akodi semoyi kwa ka tere mo nwam na emede kokwe preach ato ata mburu obi na adoshiri obi na ala ni yote ekwuru eji shovel ekwokuru obi ekwokpu ya na kingdom of God onye ka m na agafe hotel pụta na compound ebe ahụ niile ote ndị eluigwe echote ekpughe ma anya ya eme ote hu anyị ebe niile family bụ ote esi ote ọchịchịrị otu ụlọ nụrụ ma otu ụlọ ebe ọchịchịrị si ote eshie mweli aka elu mgbe m lele anya elu m hụ mkpụrụ aka ise ka o si n'eluigwe otu elu ha ya bụ aka ndị nsọ ha sị m mkpụrụ aka ise ma o reprezentịrị ụmụ agbọghọ ise nọ na kọmpaụnd wa nwere ego m likpuru nkwankwa m ji eligbo lekwa ụmụ agbọghọ bụ ọta dragons ha niile lisita nwere ego ya jide m n'ukwu ebe central school na-ekwe m nọ abụrọchi ụmụ omenike nwere ego mweli aka elu were aka m na-eji ebe agha ote chilie mkpụrụ aka m elu chisita anya m ote anya m na-eji ahụ dimon ya na lemon ngwa ka m nọ na-ebu agha mmalite agha were nna bịa bụ were m agha nke otezu m na agha ya ndị ozi agba ha maazị ụmụ agbọghọ ise metọ nne ha agba ha nkịtị ha niile dị ote gaba m bịa ebe ọ nara m nọ sote pakalalo mi ote na-apa m hapaga m nọ m na-emekwa ka m die ya ke m ji wụrụ mmanụ ọbara na-agbakwa n'ahụ sa mba m die ihe ọ ga-adị ka awọdụ m mmanụ ya tom ya alum kuwe onye isi ha Jezebel ọwa ahịa onye isi ha mewo dragon m ote bi ote ha ọnụ abụrọchi ụmụ mmiri kem ya na central school ekwe m jisi m aka na central school ote nwune go nlalie ka idi guzoro nwokorobịa ọma m ya alalie guzoro gbim si na melodown ọsị m oge agha eruole si agha ole hapụ ka iburu agha ka ibiri ebu ibu agha na agha na ada agakọ chista mkpụrụ anya ote bịa ha ote gosiri ha anya ka aba ala Chineke kpọọ ya ọkụ kwa nwunye gị n'ote ya ahụ ọnụ oluo m nsị anya ya tie mwelite olu m dịka ote Lazarus siri tie olu na mkpu na ọsara
je alloy elaba samata mana muna go mkabo ya gum melo down ya bia ho do muna go mkabo muri ke mo wole aka melo te de ka nwa chuku ya bia ho do mtie alloy ina ma samata ma o yem tiri moto shiri kwatam no be $6 market eso kwa no ma ya $6. asum $6 Akwa kwuru nga $6. maka o de yem chori kwa asum sa so $6 $6 Chief Imo. Mbakwa onye nsọ dị ka m Chineke si akwa ụkwa asụ n'ote bọna gị dị ka m ga-esi asịsị ọkwụna mmụta bọna gị dị ka m nwa Chukwu nnọkọta ụwa m ga-agaziri $6 eji m emenụ ịma ihe ala eze eluigwe si ya nsọ aṅụrụ m kai Ele otu o si dapụta gị n'ọnụ. Chima! owunu Bịa Imo. Inwe ahụ amaghị m aka ntị ọzọ. Ana m ekwu na fon m fụrụ gị bịa ga na m maka tele m nga. jide bisa aka ntị bịa rie bọnkịrị isi ga-eri m bọnkịrị ama esogbu uche gị ọntele ego gbanwee practice what you preach confess yourself ọkwa gị Pastor Imo ori bọnkịrị ebe bọnkịrị bịa rie rụpụrịrị bọnkịrị rijisekwe gị oyi erikwe ha gị ka ndị militant Pastor Imo, ị nọrọ ya, onye ozi ọma, kwuo ya, etu o siri kwu. Dị igwe. Etel, chere. Awụnụ. Ọmụ. Kekwa ihe chụga nwa agafe bụ. Chere. Etel, awụnụ. Ọmụ enweghị ọ. Ha! Adekwanụ nke na arụ nke iwu gama dị igwe. Hai, Ke ihe ọ. Elekwana ka ị na-epigharị n'ọhịa na-emejagharị m ụjọ. Echi m n'ime ọhịa. N'ime ọhịa emegidekwa n'ime ọhịa. Ke ihe mege nke nwa achị ebe agafe. Ị hụrụ Imo taa? Pastor Imo. Ke na-ebugharị Baịbụl agagharị ka ọhịa n'ụzọ ha. Mba, ahụbeghị m ya. Ebe ọbụla ị hụrụ ya gbalaga ọwa ahịa wa aka ntị na aka ntị. Ama m ihe na-achụ uhegharị gị ebe ọbụla ọ na aka ntị ihu ụdị aka ntị ama m today. Amabeghị m ụdị aka ntị a before. You got deliverance amaghị aka ntị. Ọ na chọọchị ya. Ịmụ ọ na-ịkparị mmadụ o zuola. Ana m agwa gị something serious na-asị m deliverance ịhụna m na chọọchị m. Ọnụ gị gbakwa na ahụ hụrụ. Na fon m onye na-ewu m iwe fon ọkwa ịma fon m. Kochi obodo oyibo were taa. Ọwụ ya ọ fụ ole nga m na-eso nhegharị ga m nye m na amadị isi amadị m ihe njiri hụ ya taa. Hey! Kekwana otu oshifu oke? Ndị ọsọ m ajọ ihe ọ na-eme o ihe m nọrọ na ntị m udu ahụ. Jesus! Inwe aka ntị. Hey! Eziokwu. Aka ntị amabeghị m ya bifo na ndụ m amadị m ihe na-achụ nhegharị ga ya n'ụzọ ama m ndị mmụọ zuru amadị m ebe o shiri. Ndị mmụọ. Agwala m gị ihe ọbụbụla ihụrụ Imo gbawa ọsọ. Ndị mmụọ. Chere! Awa ebe! good afternoon good morning Good day, good night today. good Bịa Chief Imo nke ị na-ekele m. Mụ na onye kwesịrị ikele nwaanyị. hey ekele ndị ekele Ewuli iwe. iwu $6 $6. basị m sa ịhụrụ $6 Ihe gbasara a preacher na $6. okay preacher onye m kwuru asịrị m $6 asị m ịhụrụ mma m Ma gịkwa ka ihe mere mmadụ ọ na-efu efu. sorry ego mma m yes ego mma m na-efu efu Chief Imo onweghị ego ọbụla m fọrọ. hey Chineke akpọọla ekwensụ ọkụ ịmakwa ego nwa egburu ego anyị gatọrọ n'ime orie ekwe nnọọ ga ga-azụrụ tọp anyị ji atụrụ Chineke mma ime ọjọọ nwee tricha site na ndudu na nchekwa Chineke na-echekwa m ga-azụrụ ihe rie ndasị m were m nye Chineke onyinye ka m nyechapụ m ya maka azụ onye na-enye ka a na-enye nzọ nwambiwe m ga-ele nwambiwe ahụ ote m na ga abụọ guzo o weta nwambiwe guzo n'elu ịmakwa nwambiwe orie na ụkwata na anyị kwadocha na chọọchị uwe m ka m chọrọ iyiri oche ka m yiri trọsis nnụ mgbe a ya wee wete mgbe a so onye na-eti mgbe a ewezi m mgbe a tikwasị ọta m na-ego m kọbụ nchi ya ego agbafuo ka mgbe okwụtụ nwambi na-arahụzi m agba
nwa mere na m ya agbada ha ulugu nwa mere na m otu nwa mere na ozi m agbata ya wo shebe ha brochu nwere ike stebe ama ezeta nwụ na ebe ama mmanwụ chiri m otu gbapụta anyị gbadaga ụmụ dibio ekelekwa ụmụọka chekelekwa ụmụọka ya kpọrọ aga m ibe ama mgbada ugwu down otu ka ebe na-arahụ ka mgbe ụkọta ebe na-aga m na ihe m na-agba ihe pụta wa ọhụgụ so m jerela nga na mgbe nwere nwata ịhụrụ ọta ya n'elu bịa chifimo onweghị ego ọbụla mfọ adịghị na aya m na-akarịrị ihe ego anyị na-ekwu na biko bụrụ nsogbu gị gawa o iwu na-eru m urukwu n'otu isiri nwa onye dị ka nwambe onye ozi ọma kwuo ya etu o siri kwu onye ụkọchukwu dibe ya etu o siri kwu ojeto oteme njọ under my roof didi enwere onye ga-ama m gawa zụrụ sezi ọnụ zụrụ nsogbu nwa brichari ka m nụ mbụrụ ụta na-agba nwoke ka mgbe abụrụ Pastor Imo, practice what you preach. Confess your sin or you'll die. Ọdịghị onye yiri ya o. Ọdịghị onye yiri ya o. Ọ bụ chi na-aza ekpere o. Onye yiri ya n'ịma. Sister, peace. We don't share now, Haja. We don't share now, Haja. What share? Peace on me, peace. Peace on me, oh. Peace. Papa. You want only? We want to kill. Sister, you don't share. Peace. Peace. Oh. Thank you. Let me I want to miss me, Cabino. I want to miss me, Cabino. I want to miss me, Cabino. Okay, home. I want to know. I'm going to make one second. Ekwensu enwe ike ọwụla n'ime anyị. Amen. Adịghị ike ha nwere at all. Amen. Ngwa, gwa m ihe wo the problem. What is it? Olee kwa ihe mere eji do it? Onye chụgakwanụ gị ahụ ga-ahụ anybody here. Kamisi nwada anyị mee mmụọ. Ọ bụ na inwe anyị mee mmụọ ị ga-ahụ demons. Ajọ mmụọ gbakọrọla na-achị m ka ha chụgbuo m. Nwa nwa obodo dị ka m Chineke kpọrọ m ọkpụkpọ ọkụ. I am a preacher, a gospel preacher. I am proud to be. Na-enweda atom of sin n'ime m. Ụzọ m dị warawara m na-agajege n'ụzọ dị warawara na-atọghọrọta Chineke mkpụrụ obi. M na-agafe n'ụzọ m hụ ma gbọbịa iri. Iri bewu 10 disciples of Therefor. Ha niile ha ngide m ote. So ha chọrọ ime m disgrace. Anọ m n'ọrụ ekpughele m esa gị nta ekwesị ọ ga-agba m n'anwụ. Tupu m kpọọ mkpe ekpere mbaga n'ime mmụọ bụ ọnụ kpee ego okwe kulite ote pụta n'ụzọ. Ekwesị asị makwa m taa na ha ga-eme emejisa m oyi. M sị kama akọmọnụ ga-emejisa m oyi. Mmejisa ọnụ oyi. Mbụ ọnụ kamgbe 40 days anọ m n'ibụbọ ọnụ. Ndị na ọfụ ibụbọ ọnụ ma ọ wọ nwa ka ha jiri bịara ịnwa m ka nwapụ m n'ọnụ na mbụ ha ga na-amapụchiri m wara na-agba ha makwa m pụtatọ ha jide m ote mmibia dooru sọ ha nwa Chukwudi ka m ga-edoro ọnụ wara na-agba m. Isi na enwe onye otu
I'm on your jam, on top. I'm not thought I'm ruby. And my water come on, I name me. My body was hatching. When the top broke up, possibly with Hammer, Cockome and King Jam. When I'm just come with Hannah to hook him the temple, and now I'm holding hatch in public assault. I didn't. Nwanne m ihe m hụrụ na-achụ gị ọ dị ike n'elu ike dị ukwu n'elu ukwu Ọnwụbeelenụ m onye amụma iso ihe na-achụ m na ọ dị ike n'elu ike bịa dị ukwu n'elu ukwu ebe alala m ka nai machi eriele m bọnkịrị eriele m ahụhụ rigbo onwe m eriele m ahụhụ rigbo onwe m ya ma napụtanụ m mana ihe mere wu onye ga-anapụta gị wụ onye isi anyị ọ nọghị ya kịta ihe mere wu o mere travel ihe mere wu ị ga-eso m ka anyị laa ka mụ na gị nọrọ ya ọ lọta ka etikata aka bupụ gị ibu arụ anọ gị n'ahụ because ọwụ ihe m ga-emenwu o needed a strong hand. A ga-agbakọ ebumie bupụ gị ebe ebububu a ga-ebumi ebububu ị ga-eburu ya hụrụ ya ehoro na mgbọrọgwụ fọpụ hey ngwa na ịlawa n'ụlọ che ọ ụzọ ebe ka ị ga-esi ala ọ bụ ụzọ ebe Chineke na mba enweghị ụzọ ala deredu ngwa ịla isodrele ọ nọrọla nwanyị etinyela ewepụla kwuo ya etu o siri kwu odrele oderele bịarie bọnkịrị pastọ bịarie bọnkịrị ihe mere bụ na pastọ Imo bịarie bọnkịrị ị ga-eri bọnkịrị nwa ahụ na-asị ị ọmụ ọnwa bịarie ọ dị ike n'elu ike dịkwa ukwu n'elu ị ga-eyi akwa gị so that ọ hụ na iyi akwa nwaanyị ọ gaghị ama na ọgụ ya gafe m yiri ya hụ m ya ọ gafere otu m si gwa gị na mbụ ọ dị ike n'elu ike dịkwa ukwu n'elu ukwu so ihe ga-eme tinye ọkpa gị mmiri ha anya m tụrụ m agwụla ebe ndị akpụgịrịrị ntu ọ dịrọla ebe nwa mmanya ahụ nụkwanụ onweghị ahụ ọnụ ahụ ọnụ gị ọrịa sels ọnụ ga ị ga-amakwa amị ọnụ ọkwa isi iwe onye ozi ọrụ ịma na ote iwe onye ozi ọma mụwa ụkwa nwa Chukwu anyị abụọ yes oziọma yes so ịma na Baịbụl sị na ihe ọ bụla iji anya gị hụtara onwe gị nwụ njọ ihe mere na ị ga-emechi anya gị ọ nọ n'akwụkwọ Efesọs imechi anya gị na ka anyị mịa ọnụ akpị ka emepụ ihe a na-achụgharị gị mmị ọnụ mmepụ ya yes ozugbo ozugbo ebe ọ bụ ihe a ga-amị ọ na-amịpụ ledelu m na-ele na amị filọsọfist n'enyi ọnụ onye m gara aga ngwa mechie anya gị na mara imechi anya gị na gị mịa ha mepi ya once yes
Pastor Imo, practice what you preach. Confess. Don't go around in disappointment. I'm not sure. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.